Mmiri na ebe anụnụ. Ọ gịnị ị na-eji nwayọọ gwa m sị mmiri na ebe na-eti eko otiti. Mama eti ya eti ga anụ. Bịawa bịawa. Na-abịa. Mpa mpa mpa. Mpa mpa weta ụkwụ weta ụkwụ. Mpa weta ụkwụ side a. Bịawa bịawa. Mpa mpa. Onye ka ị na-edu m ị na-edu m ị na-eti otiti eti ụlọ otiti. I don't like it. All direction. Mmiri dị too much. You talk you, you lead me shout to me. Ọ adịcha ma mma na ahụ. Mpa bịawa weta ụkwụ side a. Na-abịa. Na-abịa. Na-abịa na-abịa na-abịa. Ee, mpa ihe nke a dị ka nke cross Red Sea. Red Sea ọ ebe ọ nọ. Na Bible. Ọ dị ka nke cross Red Sea. Across sabedu kere n'ụwa gị makpụrụ n'ime Bible. Asị bụ ekwu ekwu quotation mgbe ịma ịma. Enwe nke nna ma. Ngwa chema agwa gị. Ọkwa ịma na ọwụ em Adam kọtụrụ Peter ntị na Bible. Ọwụ ọwụ ya. Adam Adam kọtụrụ Peter ntị. Yes na. Ịla ala ka aja. Mgbe Adam kọtụrụ Peter ntị, em James ata ịta ya. Si ya laba laba. Laba laba na ntị ntị gị ga-anị. Ee! Bible. Onye na-eti ọ gị ka ọ na-agwa ka ọwa ọkada Nke ọ na-agwa. Ọ dị just nọdị nga. Nọdị nga ana m abịa. Onye na-eti ihe ma ọwụ unu na-enu. Ọwụ ebe a nke ọ nọ. Ele ebe ọ nọ. Ebe ọ nọ. Don't waste my time. Come here. M na-abịa nwee ndidi. Apụkwala apụ o. Ụgwọ nke a na nsị gị apụla gị fepụ. Gawa kwanụ ga-aza ya talk talk too much. Ihe awụ nwa okorobịa na nwa okorobịa o. Nne m na-asị ime iwe ụdị ọja ụdị ọdụ aṅụ mmiri iwere ọdụ gị ikuru mmiri pịa ifepụla. Hey! Hey, come here. Stand there, stand there, stand there. Don't come close. Are you stupid? What do you have with my sister? Which of your sister? You're asking me like you don't know my sister. Huh? You don't know my sister. Why are you shouting? I don't want any sentiment with you or a change any words with you. I don't have anything to do with poor men. Eh? Shut up your mouth and listen to me. I don't have a. Don't come close to me. No, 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 no. This is man to man. Go down. Come, don't Why come will I- close to me. N'iji ego na gị na-eme. N'iji ego and so what? Imagine concubinity. Like you're talking to me. Nwa m na-aga agwa gị okwu. Hi, my security. is Ewezugo not na mpa around. m nọ here. Ewezugo mpa m nọ My here. security is not around. Ewezugo mpa m nọ here. Come on, get out of this. Are you stupid? Are you talking to me? Ọ nke na-agwa. Mpa, Are you talking? Mpa. I forgot that I'm talking with Mpa. someone. Mpa ama akụ this boy ihe o. Your mouth is even smelling. Come on. Mpa ama akụ this boy ihe. Ele onye na-akọ ihe ọwụ mere gị unu. Who you be to be to You want him? to intimidate me in my house Onye ọwụ unu mere onye na-ekwu. because of my sister. Gịnị your sister is On no account I ever see your leg in this village. Mma. You know I've not been. Mpa. Oh. Who is this person? Excuse me. Mpa. Ele ihe unu na na-aba. Oh, oh, oh. Is this your father? Yes, this is my father. Ele ihe mere. Mpa. Hey! Mpa okwu agbasa. Nwoke eti wule mkpu onye ele onye na-ekwu. Hey! Onye na-ekwu talk to me to hear to you. Kedu ihe mere? Awo Wizzy. Excuse me. We we nchi ọwụ. Awo Wizzy. Don't call my name like that. Get away. You're calling me Always. You Always. can't call me boss. Boss again. Always. Onye wụ onye boss ka ọwụ onye keke. Ele ihe We're na not boss. mates. Check check check. Ele ihe mere nụ. Is this your father? Mpa m. What happened? Is he, is he blind? Oh, is Mpa it na-ajụ gị ajụjụ. That's it. Inwe dị capillary ịsa mpa m ajụjụ. is it your No, brother? Is you're, it your you're talking to me in that manner. Look at your father. See your father. Your father is even blind, and you have the guts to talk to my sister. Like you want to date my sister, you want to marry my sister. Onye na-ede sister gị ọwụ de ode nọ sister gị ọwụ ọwụ akwụkwọ na-ede ede. Mpa jụkwa ya. I used to see you here every night from my CCTV camera. Mpa. Every night, the way you used to molest my sister. And I tell you, this will be the last. Any day I see you around my compound, I get you arrested. Ewo, Oluwabo, Mpa. Or I shoot you. Cherekwe, nna m cherekwe, calm down. Wetin happen to your sister, to my boy, my son, to your sister? Ọ na-agba ya titi. If I want to explain to you, but I don't have anything to do with poor men. You understand? But sorry to say, you're his father. Tell your son, I don't want him to have anything to do with my sister. This should be the first and last. Or I will make him disappear in this village forever. Sister gị ọwụ ọwụ gold ka ọwụ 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 Virgin Maria. Mpa jụọ ya. Sister gị ọwụ na na na-enwedu nwoke ga-ahụ ya na ọ ga-atọ n'aka nne. Wait, oh, like father, like son. Are you going to marry your sister? That my son wo Original son of original father. Bịa talk to your sister. Sister go one notch. Chekwa, chekwa, For the chekwa. fact I'm concerned, your sister is nobody. Chekwa, chekwa. Like father, like sister. Ọ bụ ihe ọ wụ. Like father, like son. Ọ wụ otu ihe ahụ, you like a sister, like a brother. Eh. Otu ị ga-esi na-abara nwa okorobịa ọma dị otu ị ga na-ekelewe Chineke na ihe ọma, light of God enter your Enough, family. because I think I made the mistake of talking with poor men instead of getting you people arrested. Eh. I am here exchanging words with you people. I take your father out If of you this arrest place. us, that means you have. Let me see your leg in this place again. If Or you- let me see you anywhere from my CCTV camera. If you arrest us, that means you have bring yourself down to a poor man. Ka wụ onye ara. O kwesịrị iwu, rich people arrest rich people. Yes. But if you are with your richness, you come and arrest You poor see, people. that is one thing about poor people. Very soon now, they will say that rich people are suppressing the poor people. Like we don't allow the poor to breathe. Eh, let the poor Go. breathe. Let the poor breathe. Let the poor Go, breathe. go to your house to I, I'm just, excuse fool me, yourself. excuse me. I've warned you for the last time. I am not kidding or joking with you. Okay. This will be the first and last I'll ever see you around this. Come on, pay attention. I'm talking to you. Olee ihe na-akpọ plantation? Onye na-akpọ plantation? Which kind of stubborn boy is this? And this is how you want to. God Took me forbid. out of this place. Adị m God ala forbid. ndị na-ekwu okwu ụka. Wait, don't worry. I'll Mpa, get you let me arrested. let me took you out. I'll get you arrested. The Wait, family let, now don't get- just don't just leave here now. The family na-aga egwu egwu na ya. No, Ọ family don't just leave mpụtara here now. mpụtara I'll wụ get onye. you arrested. Onye nwere onye onye wụ onye ara ga na-atakọrọ nwunye ya Don't nwaanyị. worry, I am just giving you a second chance. Ị nwere second chance. Ị ga gị na nwa gị eluigwe agaghị enye gị second I'm chance. just giving you a second chance. Let me see your leg. Ihe na-ezuzu. Mpa, ime ihe ka ọwụ ugo. Ihe na-ezuzu ihe. Otu isi support chamụ nnọọ. Mmike sọpọtụrụ gị. Mmike. Sa gwa gị ugbu a na m sọpọtụrụ gị, gị na-aṅụ. Chineke kpọkwa gị ọkụ. Iwu iwu a bladder full. I don't So ihe a ka ị na-eme abalị ọbụla gị pịpụ sị m na ị gara vigil, ị gakwara ekpere, ị gakwara nche, ị ketere nche abalị. So nga ka ị na-abịa agba egwu ọgwụ. So nga ka ị na-abịa kparị onwe gị. Ngwa lelee n'ụdị mkparị ị natara n'aka onye ọwụ your supposed in-law to be. Onye aṅụrụma mma nkwụ na-eshi ka ka anyị na-eshi. Ọwụ onye ịbịara ịbịara gị na ya na-abụ na-akọrị nkọrị. Ihere emegbuola gị chi agọ. Ịwụ ịwụ isi. Ka m support ee mpago sọpọtụrụ gị. Ka ị gara ịlụ nwaanyị chụọ nwaanyị ịwụ nwaanyị. Ọ bụrụ onye ụmụnne ya fine, brother supposed to protect a sister. But not when you see that your in-law to be is come to good family to stand. Bịa dụpụga m nga m laa m ọsọ mpa mpa. Ele ebe ọ nọ? Ihe a na-ekwu. Ele ebe ọ nọ? Ayị. Ị nọ m n'azụ ekwu ihe. Kwuo kwuo ka na Chineke kpọọ gị ọkụ. Kwuo. Ka anyị lawa o. Ka anyị lawa. Aga m ahapụkwa gị ya. M ga-ajụ ọsọ hapụ gị ihe a. Hapụ ka m. Lọba. M ga-ahapụkwa gị ihe a o. Lọba. Aga m ahapụkwa gị ihe a o. Lọba. Hapụ ka m. Hapụ m. Ele ebe m gara. Hapụ ka m. Dụpụ ka m wuru amadu asị gị na m amaghị ụzọ. Gị na-edu m ihe ọ bụ na-edu. Lawazie. Ihe ọ bụ na-edu m ọ idu m. Lawazie. Idu m na aga m alali. Lawazie. Ebe ihe na-edu m ihe ọ na-edu m. Lawazie. Ine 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 olu ọbụla bịa kpalawa m o. Bịa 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 kpalawa m o. Mmega emega wiwi gị na-ala m. Ị na-aga achụ nwaanyị. Ị gara n'ihe onye winch, onye aha aha ọgọgụ ga-aza winch. Asị gị ele nga ịlụlụ nwaanyị gị sọ nga ndị winch. Ị nwere ụdị aha that boy na-aza. Onye na-enweghị nsọpụrụ n'ebe elder person nọ. Rich people, poor people. For his mind now, he's rich. If he's rich, he shouldn't live in this vicinity. Ebe ọ kara ibi na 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 GRA ma ebe a na-akpọ a na-akpọ estate environment. Ya bịa ebe ebiri. Esi kai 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 kai. Kai ka o shige o. Kai kai ka o Bịa shige. bịa bịa tegara m ọnụ na mụ anya. Kai kai ka o shige gị na onwe gị gị shie nụ. O shige kai kai gị shie nụ. Bịa bịa tife m ọnụ. Gafukwe. Tigara m ọnụ ụda ala adịla. Ịchọ. Took me took me where to go took me to go. Oluwa boy. Oluwa. Oluwa boy. Otu ịgbara m nkịtị eluigwe ga-agba gị nkịtị. Esọwụla ịkpọkuru ndị ndị ime eluigwe ha bụkwa gị nkịtị otu ema ntuli gị ịza m okwu. Nwa anụ ọzọ ara ebe ma gị gara tụtụ ime ka ọ ga-akọlọ m ya gara arịa gbuo ụlọ m. Eh, mpa. Isi onye Ọmụma m ka ị na-akpa. onye mpago Mpa, ịbụ ọmụma. Onye mpago Mpa, Onye mpago ịbụ ọmụma. Onye mmadụ bịa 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 bịa. Ịkpọrọ nne m mma gị aha. Mega ma gị wuchi ekwesị kpọrọ gị na ya na-awa ọkụ. Chere, ịkpọrọ nne m mma gị Anyị aha. ga-esi tụtụ ime gị. Ọwawo gị tụgharịa ya. Mmike Ọwawo gị. Mme mụrụ vagabond. Mmike mụrụ vagabond. Ngachi ije n'abalị nke ga na-abịa vam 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 vam. Ị pụọla na gị pụ ọhụrụ ihe pụta. Ụjọ abalị aga. Ama hapụ gị lawa short. Lekwa gị. Onye na-edu m siri ike. Chineke rie ebube, onye na-edu m siri ike. Ọ na-edu m n'ụzọ ya o. Onye na-edu m siri ike. Agaghị m agafe ụzọ. Onye na-edu m siri ike. Ọ na-agwa m onye na-edu m idugile m n'ọhịa wee ebe eduga ahụ m aka. Eh? Ọgwa ọkwa ebere Chineke a sị, "Love your father as you love yourself." Onye m na-eji abịa akpọrọ gị. Hate your son. Love your father as you love yourself. Kemu will hate your son as he behave around. As he misbehave around. Ngwa ịla. Mụ na onye. Hapụ m. Leave me o. Ngwa. Hapụ ka m o. Hapụ ka m o. Chineke m na onye bido achịle nga aka na agwa. Kaka ga na-edu m na-edu m na. Oluwa. Oluwa bụ. Anyị gwala ahụrụ. Mma agba gị sị n'ọnụ o. Mma ga-ahụ ọ ga-atakwa too.